Imo nwannem Imo nwannem Imo nwannem onye na-elogilo ya ọnwụgbuo ya onye na-elogilo mmiri loo ya onye na-elogilo eluigwe megide ya eleki ni so gem san mi wa pata ni mo shanga isole hapo dali hem no ngeme ele bi eshim debla no wona no o yo na ja hu ga ka bla no hey it the luckies make a chiku luckies the lucky machi mo da to ji wuro lucky nigga diabla na wudo lucky obodo lucky waka ku do na alum mdo ngoa yele na anyas nsum ga mga chasa ahum labrun what na jeme jije ga chasa ahum mga chasa ibu na onye haji n ka mbo ụwa haji na emememe ndebebe ka akwam figure mamsim la akantigere na otuno na electric fire so mgbanyo ma ko nya wala lakpuru ka ya sim tere de no so wono iyo so wono so nchere m gala lakule nchere kwesi agha ahụke ntị ngwa na ọrụ mma agha na ahụke ọ na arụ mma agha aha abalị ma gị na alakule okay we so osodono so osono yes, so mbanyela ọkụ so ya ahụke m sọ dị mma ga-ahụchasị aka hụchasị ahụke ọ na-arụ mma tupu mmadụ alakpuru na anyasị ya ahụchasị ahịa arụkwa n'uju n'anya lakpuru na m na-asịra m lakpuru m mgbe m rụsọ ọhụchasịla ahụke ya nsị m lakpuru m ka m ga-ahụ abịa arịrọ m aka machi ebe ọ dị ndụ ọ na-arịrịa ga ka ọwara na-agba iwu gbakọrọ na-ekeghe ka o ji ke ashigo ọhụrụ kai ya mere ga aka machi ebe ngụchapi aka awara na-agba ka ya hụ ndị mbụ tọhụrụ ihe tọhe ya ala ekwetọ ya ka ọ gbakọla atọchara m ya ka ọ gbakọla so mind yourself ihe gwara ya mba ka ebe ya hụ mba iwu na akịrị ka mgbe ụwa nwe ogwu dị ya so gị na onwe m ele ihe gaji ime ebe nna chọrọ ya tọkesha m si ya gba beke onye agbaghị ihe ebe oke akwụ ụdọ gbaghe ihe si m nyi gị anya inye oge anya menyo gị hụ itiri ebe otu o siri mee otu o jiri mee na-agba itiri si dede nga m na-ahụ dị ihe ọnọ n'ime ebue agbaghụsụ ha nọ ngwa ebupụta nọ na friji ya wubeda azụ briji ya na-ebupụta ya ewepụta isi wepụta ya dị ka ihe o wepụtara oyiri granọt ma omere nte oke gwụgwọlie ihe ntị ebe itie ya si nwoke ọkwụ ụdọ ugbu a ka m mara nga ahụ lu na ahụ si lekwa ụkwụ ụdọ ọhụ n'onwe ya ọwụ ụdọ ike si na ebe one days naanị m a na-eji ụdọ ekegbu m machi imejikwa gbalaga mbalaga ka ya lawa ka m lawa kama ha eji ụdọ egbu nwa gị were ọtọ n'aka mbalaga maka chukwu ka egbalaga iwu mmanụ dị gị isi obi igwe na-agbaje ka ị gbawa nke ga na garaja nshotun suzu achara mote ebe nri ya ga-erepụta imejikwa gbalaga ibe kama mmadụ na-eji ụdọ ekegbu nwa gaa nnọọ nga ọ nọ were ọtọ n'aka ka ilewe asị m so kama nwoke ọkwụ ụdọ na-eji ụdọ ekegbu m nga ile okwu ewere ndị gomere ihe na ọ dị mma mma na iburu ọnụ labarị ndụ karịa iri ji afọ dachi ụzọ ilewe after all nne gị ele ahụ ya nwụrụ ọnụ nwaanyị ele ahụ ya frank ọlụlụ di ọhụ ya arị ndụ ihe ọmmanụ ga-alụ dị ọgụdụ arị ndụ mụ na-ahapụga m ihe lawa m ihe nụkwa lawa di nọ anọ nwee ntụkwasị di dụrụ adụrọ oge nọ oge nọ ichekiri iche ka ọwụ so di dụrụ adụrọ di ọdụrọ
bịa lụọ nna m. Di furu uvu. O nwere ajụjụ m jụrụ gị. Asị m ọ nọruola ala. Ị na ngwa emenụ. Ebe ga shuga ihe. Ọwụ na-eshi isi ma ihe m jiri aka nga agbala m. Ihe m bụ nga ọ Baịbụl. Akwụkwọ nsọ ọsọ. Anọ m n'ihi n'ụda kpughee ya. Ụmụ ebe mkpughere. Kpughee ya mkpughe wa mkpughere. Akwụkwọ nsọ ọsọ. Sọ Chineke sọ ga-esi n'ebe mkpofu ahịhịa. Nwere nwa ogbenye bulie elu. Makwa nwere ego m kashịa. Saa ihe ọ ihe m nọ kamgbe echi na-aga hụ getọ. Aga eti miracle. Aga hụ chọọchị aga hụ ebe. Ụlọ ekpere agagbuole m onwe m ego m niile agwụla m bụ ọkụkọ ga m buru ewu ga. Ka ma ga-asa mmiri nsọ asị m abụta eke. Aka adịkeshi m gụrụ te ha were nwa resha. Apịaga ha m nnọọ sị m ajọ ma ọ nọ m n'ime. Pịa m nnọọ anọ m ụlọ ọgwụ wiiki 4. Eweziga m na Chineke ozu m na-adịrị ụda ya m ga 4 week. Complete 4 weeks. Na-anọ m lewe ihe m lopụtara. Anọwa m Chineke agba ama ma ọ gbara mma walie buru Baịbụl m sahe m sahiri otu elekwe nga m gotere ya na ya ga-esi n'ebe mkpofu ahịhịa ya na dozi bi si ebulie nwa ogbenye elu maka chịkwa m ụkwụtụ nga aka m hụtụrụ ma o bulidi m elu taa nji aka m lalie onye m nọ nga echere ya ya bịa bulie m ebe ọ bụ ihe o ji aka ya pasa okwu ọnụ ya da ala azụ na ọ ekwu ọ da atash Iwe ga-arụdụ ọkụ. Elee ibe akwụkwọ nsọ ebe ekwuru ihe. Arị nga ekwuru ihe amachadị m ya mana ihe ma na agụtara m ya nga ka asọ ọnụ. Ọ ga-awụrịrị akwụkwọ ebe isi ekpughere gị. Ọ ga-awụrịrị akwụkwọ mkpughe. Ọwa ebe mkpughe. Ka ọwa ebe ọwa ụda akwụkwọ Romanus. Ọwụdụ Romanus. Ọwa Ecclesiasticus. Ka ọwụlọ ọwụ ihe mma ya bịa mezu okwu ọnụ ya. Anthony Padua! Onye ọtụtụ ihe mgbachite otite n'ihu. Ebe ihe ntị gị. Maggi, ele ihe ọwụ? Anụ eleke ewu crossroad question. Ọnwụ naanị gị na-etu mbili elu. Anọrọla m n'ikpe ahịhịa maka obido igwe bịa bulie m elu. Thank you. Abịakwula ụgba bịa nochie ya anya obi ụgba ya tụ ebe onye ya ma ebe ma ọ ga-ebuli onye ka ọ ga-ebuli onye akụkọ moto ya na-anọ m nọ ya bịa ya lekwa m si n'ala ala obi dodolie m elu gị bido abịa ịnọchiri m ụzọ onye mbuli elu buwe onye mbuli elu ya buwe onye mbuli elu bụkalala ayo ebe maka chukwu obulie m ihe ọ ga-ebuli m ya emega bulie m ihe ọ ga-ebu ihe m ga-eme ụmụ mmadụ onye nọchi ụzọ m nwere moto ọ ga-ebiga m gbajie ya ụkwụ ya na-echekwa gị ọwọtọ na-ese gị were ya mere proudness ọkwado proudness priority na-ehe na-akpọ onye na-eke eko proudness ọkụkọritin autopilot ahụ pando babila pa onye mbuli elu ọla ndị ala ọ ga-esi n'azụ ọ ga-esi n'ihu ala ọ dị ka ọwa ọkụkọ ka o buga ka ọ ga-esi n'elu ala ebe ụzọ bulie ọkụkọ ma na-ebu ya pam panadol auto panadol parachute or paragon I'm so proud. Praracha. Oh, do praracha. Pratule. Cheta ko ni egbe m na-echeteli ya. Proudness. Proudness owo if mfuli elu. Oh, priority. Oh, priority. Ayapụtala obere anyị ga-eche ihe ka ụlọ ọwa mara n'ihe obi anyị. Ya bịa bulie etu ka m sahịrịla ya nsị ya ngụba ya agụrụ ya bịa mee ihe ọ dịrị. Akwasị kama ọnụokwu ya na ga-emezi site n'igwe n'ala na ọ gabiga. Elekwa ọnụokwu ebe emezi. Ebe ọsọ na ịgbara ịgbatara ya. Ama m sị agbaga m n'ime ihe ọma.